nke enwetara site n'aka otu na-eweta ozi n'ọnụọgụgụ bụ National Bureau of Statistics (NBS) bụ nke gosipụtara na ụmụaka ala anyị bụ Naịjirịa karịrị nde 24 bụ ndị nke a na-ebo ibu karịrị ha, ebe mmadụ nde 14 na ụmụ atọ n'ime ha bụ ndị nke etinyere n'ịrụ ajọ ọrụ n'ebe afọ 2022. Iji weweta ihe ndị a n'isi njedebe ma gbaa mbọ kwụ na azụmahịa bụ nke a na-achịkọba na ndakọrịta nyere usoro iwu bụ nke na-achị ya nakwazi ikikere dịrị mmadụ ka otu ọrụ United Nations Information Office na njikọrịta ka ha na UN Human Rights Office ji wee chịkọba nnọọ ọgbakọ nlụrịta ụka na azụmahịa nakwazi ikikere dịrị mmadụ na Abuja. Onye nta akụkọ anyị bụ Ekwi Ajide ga-esebe a wetara gị akụkọ. Ya bụ ụzọ ozizi ndị UN gbasara ịzụ ahịa na ikike ndị mmadụ na-enye nkọwa ma nye ihe gọọmenti na ụlọọrụ dị iche iche ga-eme ịhụ na enweghị mkparị ikike ndị mmadụ, ma ebe enwere mkparị ikike na enwere mkpu ya. Onye nnọchite UNDP bi na Naịjirịa Elsie Adafua sịrị na ọ ga-esi ike inweta SDG ma ọ bụrụ na elebaghị anya n'ihe jikọtara ikike ndị mmadụ, ịzụ ahịa na nkwalite ụmụ nwanyị. Atafua kọwapụtara na ọrụ ụmụ nwanyị ga-enye aka ịga n'ihu ma ọ bụ ọdịda nke African Continental Free Trade Area, nke ọ kọwara dịka nke kachasị n'ụwa dum, ebe ọ nwere ihe dịka mmadụ ijeri na ụmụ anọ. Onye isi oche House Committee ịzụ ahịa Honorable Ahmed Munia kwụnyere ndị na-arụ ọrụ n'ezinụlọ dị iche iche ndị ọ sịrị na a na-emegbu n'ihi na adịghị etinye ha n'ọnụ n'ụgwọ ọrụ. Onye nnukwu ndụmọdụ UN gbasara ikike Ajowa Kufo sịrị na ọ dị mkpa ịhụ na nkwenye ọbụla n'ihe gbasara ikike na-apụta ihe na ọ bụghị nkwenye n'ọnụ, nke mere na ịzụ ahịa niile kwesịrị ịghọta ihe bụ ọrụ ha n'ihe gbasara ikike dịka o siri dị n'akwụkwọ ozizi ndị UN. Ndị ọzọ kwuru okwu n'oge ahụ gụnyere onye isi oche House Committee ikike ndị mmadụ Honorable Abiola Makinde, nnọchite ILO na Naịjirịa Dọkịta Vanessa Hala na ọtụtụ ndị ọzọ kwuru okwu na mbọ ha na-agba ịhụ na ndị a na-emegide nwetara mkpezi. Naịjirịa so n'otu obodo Afrịka 3 nabatagoro National Action Plan nke na-ekwu na ụlọ ọrụ ga-ahapụ imegide ndị ọrụ ma ọ bụ obodo ha nọ n'ime ya. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.